Obinwannem TV Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure that our past trials and tribulations are turned into a glorious future. To rebuild the strength of Igbo through her bond of unity. To ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world. To reinvigorate the ingenuity of Igbo through self-rediscovery and self-actualizations. To see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugu Okechukwu, Ukraine on +380 975 221413. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819, the story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion. Make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give you bedu steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your booth. Obinwannem, the value of the truth. Check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reporting, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Obinwannem. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram maọbụ na Twitter maọbụ na Facebook na na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị dị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọ kacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa ị ya mara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi. Ọma ugbu a Chukwu m na-akpọkwa ka m na-akpọ. Anwachi Igbo ga-adị. Igbo ga-adịkwanụ. Onwe iberibe aha bekee butere anyị, Chineke ekwere ka anyị na-ebu ya. Anyị ga-anọ n'omenala anyị, bekee nọ na nke ha. Ụmụ anyị ga-agụta akwụkwọ bekee, gụta nke Igbo. Onye ya agwa nwanne ya okwu, ya bụrụ onye Igbo gwa ha. Ada agwakwa ndị bekee, were onye bekee gwa ha.
aja obodo na Igbo were onu bekee gwa ha ọ bụ onye hụ nwanne ya asị fere onye hụ nwanne fere ndị Hausa anaghị asịrị ibe ha Yoruba anaghị asịrị ibe ha enwere ndị River na ndị ọzọ anaghị asịrị ibe ha bụta ọ bụrụ ndị Igbo fere eme onye na-asịrị ọnụ ikwuru ma ọnụ Chukwu ana m yọgụ ka omenala Igbo mụmụ ichie ụmụnna bụ ike na-akwado m ekwadochie ike ka ihe Igbo na-aga ọfọ aga esiri kwesịrị ugbu a ihe anyị nọbụ agụcha n'ọjọ ọwụwa ya n'ime ọwụwa ya achọrọ m ka Igbo niile Igbo gburugburu bịa kwado ọmarịcha Igbo ka ọ na-aga n'ihu ndị n'ibe ha nọ ndị na-ana bekee ndị nọ na Igbo ndị n'ibe ọbụla ha nọ na Naịjirịa ka ha kwado omenala Igbo achọkwana ka obodo ọzọ ghara ewere ọmarịcha Igbo omenala anyị ka omenala anyị na-aga n'ihu anyị zadoro ụkwụ ụwa n'Igbo ihe anyị na-ekwe n'aha n'Igbo ọmarịcha Igbo bịa taa n'ọjị ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ bịa taa n'ọjị ihe unu ga-akwado omenala Igbo mụ na onwe m kwadokwa nke omenala Igbo na ọmarịcha Igbo gaa n'ihu Igbo mmamanya ugbu a Chineke Chukwu Malụnzu Chukwu abịa Malụnzu ndị mbụ na ndị egede Malụnzu ichi ukwu na ichie nta Malụnzu ndị niile ihe ọma na-adị mma Malụnzu na-akpọ ndị niile bụ ndị bịara be anyị ihe ọma ka unu ji bịa ihe ọma ka unu ji eji na a sịrị m unu biko ndị niile bụ ndị ihe ọma niile so unu ya malụzukwe nzu ise na-akpọ eke kere ụwa ahịa na-anọ ụbọchị na-ada eke ori afọ na Nkwọ Malụnzu na-akpọ onye ụwa masachi onye adịghị n'izu na ọnwa ama mgbu ya asị m ndị niile na-agba izu na ndụ asị m ụnụ biko nụ malụzukwenu nzu ise From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. We achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan worldwide, the movement is here. Igbo global, raise your head high. Our Minala will never ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy.
follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Igbo mama no. Ozobi ndewo. Uhuru Chioma onye nke m. Ndewo nnukwu mmadụ. Ana emekwa? Okay. Nyere anyị ka anyị dabatacha ndị otu gị. Ya, anyị ga-atụfu oge n'oge adịrọ, so at least ka anyị gbaa mbọ fụ na anyị ga-egbuji ife a 1 hour so that our people will understand exactly ebe anyị na-eje na ndị mana ndị be anyị si na ịtụpụzie nkịta ọgbụgbọ hapụrụ ya na ije na ndị mmụọ. So we are all Igbos and I believe n'oge ruo mgbe anyị ga-enyere onwe anyị aka ịghọta gwa onwe anyị eziokwu. Otu anyị nwa nọ n'obodo oyibo ọ na-afịa anyị arụ, unu nwanọkwa n'ala Igbo ọ na-afịa unu arụ. So it is time for us to partner together so that we can help each other in the situation that are going on in Igboland. And the Obinwannem Foundation worldwide, and Obinwannem Limited Liability Company, and Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Anyị buru ibu and anyị na-achọkwa ndị anyị na ha ga-anọkọ ka anyị dị sure that na anyị na-ekwuru ndị be anyị n'ụwa niile n'ụzọ dị mma ọ bụ n'ụzọ dị njọ. So na ihe anyị na-ekwu okwu bụ na anyị atrọst gogo nwa bụ Jusitce Ozobi na anyị gosigo anyị that na you can stand the heat that going on in Igboland ka amaghị ha ga-eme ka edozie ebe anyị ka ndị be anyị nọ n'obodo oyibo nwee nwebe ha si wee na-ewenata ife ka unu na-edoziri anyị obodo maka na ọ bụ youth na-emebi youth na-edozi. So today anyị bịa ka anyị jụọ ọgụ 1 or 2 things because ọ ihe gwara anyị kịta ife anyị ga-eburu na-agbasatụ nzukọ ndị Igbo n'ụwa niile because na mụnwa na-achọ ka m volunteer Obinwannem Foundation ndị ga-ejere ndị Igbo ozi na mba akwụkwọ ụwa niile ma ebe ndị Igbo na-agbakọ dịka ịbịa n'obodo oyibo ịbịa na Germany enwere ihe dịka nzukọ ndị Igbo nwekwa ihe dịka Enugu Union all the state unions. So anyị nwa na plan ka anyị ga-esi wee na-aga na-agwafa maka ife na-eme na be anyị and ife na-emekwa na be anyị ahụ anyị believe na ọ bụ na isi n'aka gị wee na-enweta information anyị ga na-pass to them na ọ ga-adịrị anyị mma. So na believe that na today anyị ga-negotiate ya marakwa na ife ị chọrọ ka anyị na-emere ndị be anyị ma ka anyị gwa ndị be anyị maka ife na-eme na be anyị because insecurity a na-eme na be anyị ya na job employment ihe niile na-akịta na ama anyị dị ka anyị maka ka ife niile kwụsị ka o kwesịrị ịkwụsị ma mee ka o kwesịrị na-eme. So ana m ekele gị Jusitce Ozobi wee na-asị gị nnọọ Obinwannem Igbo TV and Obinwannem TV. So ngị na ndị otu anyị na-ewekọ mụnụ na-asị ikelezie ndị Igbo ikene ndị Igbo ka anyị wee bidokwazi ebe ahụ nwezi ajụjụ anyị nwere ka anyị jụọ gị ọnwụkwara nke ndị otu gị asa mana ka anyị bidogodo ebe nụ. Ndewo, welcome to Obinwannem Igbo TV. Daalụ onye nke m my network amarọ m kwụ na na-anụzi ihe m na-ekwu. Ya anyị na-anụ na-ekwu ya. Okay, enwere ka isi wee sị ndị otu ma amaghị m ka onwe ndị otu m nna ha kpara na faya online anyway. Ma ndị otu gị mmiri na-ebu dịka ịma na asụsụ Igbo nwere ka ọ na-asa ndụ. Ndị otu gị mmiri like otu akịta na ahụ gị ịnọ na be anyị enwere ndị gị na ha na-agba mbọ ka ala Igbo dị mma na ahụ dịka because ọ bụrụ ọma niile nọ n'ala Igbo bụ ndị chọọ ka ala Igbo dị mma. So onwe ndị wepụtara onwe ha in passionately ka ha dozie ebe anyị. So
and I na feel that they mean has also gonna so when they get na me ya bụ ndị sacrifice ka agba mbọ kala Igbo do ma so ndị na-eme ihe ọ bụrụ dịka enwere ndị otu ọzọ dey behind Igbo niile because we are one. So ekwume in the way that na ndị ahụ gị na-arụ ọrụ we acknowledge them na amakwam na ha na-abatakwa so na ọ bụrụ na onwe ndị ga-abata ndị ka nsikọkwa mgbe anyị meeting that they will keep me quiet na welcome so I discuss everything. That is what I mean. Our name is Nkwo today. Okay, anyway, we invite personally because the leadership no meeting, no because of the interview but I excluded myself out of the meeting. Okay. So that's the thing. Okay. That one. Okay. Now if we go get if we go to topic I know about it I need the guy job ka igwa anyị ife na-eme na bai and ife ịchọkwa ka ndị dịka anyị nwa bụ ndị gbakọrọ n'otu Obinwanne n'ụwa niile wee na-agbakwanụ mbọ ka anyị mara ga-eme ka bai dị mma. Kedu ife ịchọrọ ka ndị Obinwanne wee nye aka kwado ya ga-eme ka bai dị oke? So ibekwanụ ka anyị mara kedu ife ịchọrọ from ndị Igbo nọ n'ụwa niile, kedu ife ịchọrọ ka ha mee through Igbo youth movement so that na I can wetekwa freedom, wetekwa say na our land as the indigenous of Igboland. Ndewo. Okay, ndewo no ụmụnne m. Abịa m n'anya fụ na anyị zuru ino na anyanwa bụ ihe onyonyo. Ma n'ezikwa anya dịka ha na ha emehụ introduce sọsọ gị nwa dịka onye isi kwugoro okwu. So ọ dịkwa nnukwu mba. Ị ga-achọ ka ha kọwasị onwe ha one by one ka ọ hapụ ịdịgị ka iberede. Ị ga-achọ ka ha kọwa onwe ha before ekwuo. Ịma na ihe onyonyo a abụghị sọsọ mụnwa na I guess because ọ bụ na the link na afọward ya na the platforms ebe IYM name exists is assumed that so many of them are here watching us also. So I would have like a kind of introductions. Kaimaranda na hand on an interview. Okay. Okay. That's very good. So at least I'm in a studio now. I'm with a Made Bois. No, ndị ọzọ na-abata na apụ ka network a na-enye nsogbu. But ka anyị bido na nke onye nke dị steady Chinenye ya coordinator Igbo Youth Movement. I think all the I don't know Anambra, but I got a chamia. So Gabaniru Chinenye. Okay, ndị be anyị ekene m unu. Ndewo. Okay. Afa m bụ Nwada Chinenye Eze. Mana ihe eji malụ m na Igbo Youth Movement bụ Christine. One of the coordinator Anambra State. Darling. Ndewo Chinenye. Ndị ọzọ bụ ndị network ha bata apụọ so automatically anyị ga-agaba n'iru ọ bụ na ha na-abatazi na-emekwazi onwe ha introduce nwanne m. Ndewo. So gaba n'iru. Okay. Alulin ọ bụ na ị na-anya fụ na the link forward for interview I also forwarded it to my people. You got to go. Oh yeah, ben we leader chori bata na nyanwa bụ ihe onyonyo ka o wiki inwe access to the interview because now as a leader I lead by example. I'm like ịkpọ ndị otu m when me have name I don't go alone. So that's the reason why in Jajogesi and where some of my people they are aware of interviewer like maybe then when they may invite especially because some of them some of almost all my leaders invite and no interview no one can network ya ko bata so nke mbụ that na afa m bụ Ifeanyịchukwu Ozobi ihe jikwa na mara m bụ Jusitce Ozobi onye abụ afọ oyibo and unu mana afọ oyibo mba afa bekee na akakabere anyị nwa easy based on school aspect and all that. So ụmụnne m abụkwana m onye Enugu steeti mụnwa onye isi ndị Igbo Youth Movement. Well mgbe ị na-ajụ ịjụ sị ka ebe ụmụ Igbo that's ụmụnne anyị ndị Igbo ga-anọ wee yere aka
n'ihe na-eme n'ala Igbo, and na unu ga-alaikwa n'ịma ihe na-eme n'ala Igbo. Ụmụnne m all over the world, first of all bụ na ọ gbajuru dọrọ n'ala Igbo. Ịma na mgbe ụfọdụ na-aba kpọọ m interview like this, I would like to let our people know that na there is peace. Mana ka m gwu n'eziokwu, enweghị peace. Enwere ihe gbata n'ala Igbo as I speak. That is, enwere ihe mgbagwoju anya, nwee ihe ibe akwa in short. Nke mbụ bụ that na enwere reports inye ndị Igbo nọ n'ụwa niile nene n'ihe onyonyo a. First bụ na anọ m n'isi ihe so many things a na-eme n'ala Igbo anyị, and ọ na-adịrị ndị be anyị so easy to reach out to me based on I'm providing an available means for anybody to reach me out. Now as I speak, enwere problem n'ala Igbo bụ insecurity, and ebe ọ ka njọ kịta as I speak to you bụ nke nji evidence, because now I don't like anything ọbụla a na-ekwu a na-asị na ọ dụkwa m ka ma ọ bụ na echekwa m ka esoro m na ndị na-eme na-eche m. I'm a kind of person that always like to be sincere in whatsoever I'm doing, and I'm like the facts, figures, and evidence. So as I speak to you, ọ gbajuru dọrọ n'Enugu State, and abịa n'Enugu State ebe nji security fact ya n'aka kịta bụ Eziagụ local government. Abịa na Eziagụ local government ebe the incidents nọ wee mee occur bụ n'ọgwụ bụ na ihe ha kpọrọ Afadi community in Eziagụ. Okay, anyway, I have forgotten the name of the community, but I have written it down here. Maybe next I can also forward it in my platform and all that. Man, the community were a very serious security challenge, in the sense that now Fulani Mary has composed that now anybody in the village must be kidnapped. Onye nke nwere narrow escape ihe ọ kọrọ mbụ na ya nọ ebe ya na-alụ site work, unu m ihe bụ site work, ụmụ ọrụ, because a messing for. So it happens that na phone ya achọba phone ya achọ. After all said and done, emechefu phone ya, ọbụna one of them bụkwa onye bịara ọrụ abịa see from far place wee bịa ọrụ were phone ya wee pụọ without telling him. So emeche the person which the phone based on na achọtene phone aka, and the time ihe na-eme ji na-eme ọ decide ise ka ya nabazie ọrụ nke daddy ya chọrọ zero. So ọkpọrọ nwa ọrụ ọkpọ from Eziagụ si ha ka ha naba, and o bu moto. So according to him, on the way going, they encountered Fulani herdsmen. They ambushed them. Oh, Keza for this community. Manona Eziagụ local government called. Eziagụ local government called. Mmenyegi Obinwannem Mmenyegi for the community. Who needs evidence and all that. So after ka auto reverse ka ọgbọ ọsọ moto daị na gota. So nwa bia na na boso for moto leave boso, and the Fulani jekutezi anya nwa na owie wekpuru nya nwe na ime ọhịa a na-agwa gị ha wee si all the way from Eziagụ kpụrụ ya nata Oji n'ime ọhịa Oji. Even ha kpụ ya na-aga kechie ya anya nọkọta ka epi ya si ọma ebe bi ya nyanwa being that no nwa afọ ka ọ bụ, and based on ọnọkwa na village to ọ malụgo ime ọhịa ha na ọsị ha mba na ya marọkwa na-agbakọkwa ihe ya na ihe ya eje n'uchie. It happens that now these people has to take this guy away wee kpọrọ ya wee cross Oji n'ime ọhịa Oji ka ihe a na-agwa gị na-eme. So wee kpọrọ ya kpọta ebe nwa wee tukpuo ya n'onunu. Ọ sị na dị onunu sọsọ ọkpụ ndị nwụrụ anwụ nọ na ya, ha gwa ya na ọ bụrụ na o nwetaghị 30 million Umumba, yes, Umumba. They have to call in the Umumba. Even when Umumba, all the guy Umumba and Umumba Uno, Umumba the Gasichi, Manama Juta for the particular community, because now the person that called me out, the exact community, not more BHF. So it happens that now, after said and done, the people couldn't raise up to 30 million. In that way, decided Western High Lekid in here. Mbobe Aroba Biko, Sisabiko. Yenwe onye enyemaka, na which means na onye enwe enyemaka ọkammasi igbu egbu ha say yes na ọkammasi igbu egbu na ESN. I'm saying it on air na ESN gbu. Wow, network nke a.
Agbaranze ndewo. Afọrọ n'oge. Ị na-anụ olu m? Ana m anụ ọnụ gị nna m nke nga egwu deje. Anọ m n'ụsọ ụla ka m na-achọ link dịka Na ijere ife nke taa ụra ji atọzi. ajọ ọsọ ma anọ m n'utu ata mana o nwere ka m si nọ ịnọchara udo dị na enweghị na-eme chi ịfụ na ya nwanne anyị nwoke na-ekwu so achọrọ m ka ha landịchazie ka itizi ọnụ n'okwu na ọ bụ na ịghọta ebe ha si abịa so ka anyị mara ya ga-eme bikọs ọ na-akọwa na be anyị na bụrọskụ ya eji egwu dịka nsi wee na-ekwu lọtago so anyị na-ejiri ka anyị gbakọ aka ọnụ malụgodi anyị ga-eme ha ụnụ nwa bụ ndị nọ na bie beliv ọ ihe ọmụnụ gwa m na-ekwu na soshal midia ka m ga na-agwa na ọhịa na-ekwu ebe a ka ndị a niile bụ ndị anyị na-akpọtasị ebe a bụ international community ga na-amara ndị be anyị bụkwa ndị nọ n'obodo oyibo ha ma bụkwa ndị na-asọpọtụ ife ndị anyị ka ha wetunata aka maka ọhịa unu gwara anyị nwa mee ka anyị ga-eme ọka ukwesị ede so maka ọhịa anyị na-agwakwa unu na-eme n'obodo oyibo bie na-eme so ọ bụ na ala Igbo kịta na ndị ya kpọrọ Fulani maọbụ Awụsa na-eme anyị ife do na mana onwe ihe dị yutu na-eme o mekron sens so unu nwa bụ ihe ga-aplanụzi tugeda mara unu ga-eme ka erezie nsọ alam ka ndị gọọmenti marụgodo na ihe ha ji wee dọrọkwa ebe a because of life and property so ebe ha anaghị echekwazi life and property ka ezikwanụ uru ọba na ha nọ dị so better at least ka ha landgodo na information ha na-enweta as ndị youth movement because ha na-arụ ọrụ ha ọfụma according to mana ọ ihe ha na-ekwuzi ka ndị mmadụ ga-eji trust ha so Chinenye ama m na ịmarụgo the story about okay Ozobi abatagokwa back ka m arụkwa ya okay ụmụnne m na-enwe n'iwe na network I'm on a very big network failure today na Anambra State based on mmiri ozuzo na-enye anyị gaba n'iru ụlọ ihe na-ekwu atọ ya anyị na-anụ ị na-ekwu ọ ị na-anụkwa nke anyị okay yeah the man was gburu efi ha ọkankụ na for that reason na ha nwere ozi any alternative na enwerezi ihe ọzọ ha nwere na-abụrụ emebe kidnapping wee jụọ ya sị ya ESN na-egbu efi unu na north gbuo efi unu na west unu na-emeche kidnapping ebe ahụ niile na nwere ihe ọzọ ha na-akọ agwụcha na-abụ na ebe ndị be anyị gburu ha nwa ma efi ha na for that reason na ha bịa revenge unu makwa na Fulani si emebe operate na Fulani na-abụ egbuo ha ọsọgodi eburu in 20 years ago ka igburu ha aka ya na-achitekwa ọzọ how many years to come to revenge so wee bụrụ ihe ịba akwa na ihe ifuju ya wenyere ndị be anyị ana the man na-agwa m na ihe abụrụ izizi nke o ji abịa ịbụa a na-ekidnap ndị mmadụ na befa enwe m jụọ sị ọ na-enweghị forest guard ọ na-enweghị village security ka ebe ha nchaghị nọ so I'm trying to go to that community first of all to verify the whole thing and to speak with the leaders of that community maka na mụ have justice say man create security na Igbo because na ESN IPOB create na Igbo na Afghan coast we gbatakwụ Nigeria government were fight ba ha therefore anything na ga-ebute ịkwafu ọbara na Igbo maọbụ conflict between the government and the people mụ Jusitce Ozobi agaghị ati aka m ya mana we will see for it nya aka na-arịọ ndị Igbo be anyị si biko ndododo mma chije na the community ọ bụla so the community nchi ijekwu na the place is a common boundary between ndị be anyị na ndị ugwu and also I want to also place an alert in the sense that na ndị be anyị ga-agadacha some security information regarding so many places in the Fulani nọ so that ka anyị mara ka ọ na ọkpụ isi ama ha akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ ọ bụrụ na sponsor ha for weapon eme the vigilante group nọ n'obodo a or forest guard n'obodo a ka ha dị strong so what we are facing in Igboland currently bụ insecurity and it is getting much terrible. Dalun. Ndewo darụ deje okwu na ọ dịrị ezi ikwu ka o si adị na agbara nze nọ ya at least ndị ụmụnna anyị ndị ọzọ nọkwa ya so anyị ga-eje na nke nwanne anyị nwoke bụ Utuma Chidebere ndewo bịa ka ike nekwa ụmụ Igbo kọwakwara anyị onye Igbo and side isi wee na-anọnyere anyị and ihe ndị Igbo anyị na-enwe very serious network challenge here.
onye isi anyị na-enwe netwọk beta anyị ga na-aga. Chidebe gaba n'iru. Okay. Na n'ihe m na-ekwu. Anyị na n'ihe na-ekwu na m na-aga n'iru. Okay. Ụmụnne m ekelekwe m unu. Ekelekwa m gị Obinwanne ndị Igbo maka ihe ọma ka ị na-eme ịkpọkọta ụmụ Igbo ọnụ na ụzọ nke gị. Ekelekwa m gị ọfụma na ndị na-eso ụzọ gị otu ha si abịakọta ọnụ na-erubekwa gị nwa isi. Asị m daalụ. Mwa bụ Ituma Chidebere. Ọmụnwa bụ coordinator Delta State Chapter IYM. M na-achịkọta ndị Delta State Chapter. Okay. Daalụ. So, na-aga n'iru. Okay. Dịka onye isi anyị si go wekwuo na mbụ, ihe gbasara anyị security na ala anyị bụ Nigeria, ọ nwekwa otu si aga kịta. Ọ nwe otu si aga kịta. Ọ bụ ọzọ ihe anyị chebu before ka anyị na-afụzi kịta. Everyday ka ọ na-eme increase. Everyday ka ọ na-akawanye njọ. Mana o nweghị ihe ọzọ anyị ga-eme. Ihe anyị ga-eme bụ ihe onye isi anyị kwugo na mbụ na from the villages ka ga-ere ezigbo security. Every village nwere security n'echi obodo ha. Every village nwere security n'echi obodo ha. All from the village heads and the village presidents ka ga-eji we coordinate wa securities so that ka ọ ghara ịdịkwa ka Nigeria security. Because ọ na-abụ ahọcha security na village. The same government a na-manipulate kwa ha nwa. Ọ dị vigilante ahọcha ha. Ndị nọ na gọọmenti a manipulate ha. Ha dịkwa ka forces enwe dịka police ma ndị army. So ha na-arụkọ ọrụ with ndị a mana ọ bụ na anyị tinye ebe anya na ụmụ ihe a kịta, at least ọ bụ na every village anọ, ọ bụ na a ga-enwe otu ndị Obinwanne nọ kịta. Ọ bụ na onwe memba ha nọ na Nigeria ebe a, otu IYM nọ memba ha ofu onye anọcha na ọ dịse security, a na-ahụ ndị security na villages, ofu onye si na Obinwanne maọbụ IYM esonye na the security, soro na-arụ ọrụ na the security. I feel na ọ bụ na ahụwa security eme ya otu a na ọ ga-akatụ mma, so that ọ bụ na enwe ebe otu esi anaghị emeta ihe ọfụma ebe ahụ, aha nwa ga na-agwakwa lekwa ọ bụ na asị ka eme ihe otu a, onweta onye ga na-challenge ihe ahụ asị ka eme ọ bụ na-achọghị ime ya. Mana youth anyị sometimes anaghị adị interested na ihe a na-eme, anaghị etinye anya n'ihe a na-eme, n'ọsọ ihe na-abara uru ka a na-etinye anya. Ebe ọbụla enwe security ịdị standard, ebe ọbụla a na-eleba anya na security. Ndị Fulani na-afụ kịta onwekwe ihe ha bụ, onweghị ihe ndị Fulani bụ n'ebe ụmụazị be anyị nọ. Ọ bụrụ ka face be ha properly, onweghị ihe ha bụ. Mana ndị anụnwa Fulani na-egbu ndị mmadụ, gọọmenti onweghị ihe ha na-eme. Anyị nwa agbachikwa nkịtị na-ele ha so anya. Onye that is a security bụ Fulani kịta that risk than Fulani gburu onye ọzọ. So we have to do it the way ọ ga-enyere ndị be anyị aka. Ọ bụ na anyị ga-enweta, ọ bụ na otu IYM nọ Obinwanne nọ enweta ofu onye na ime security na village ha. That's why anyị ji akpọkọta all the youth ka ha bịakọta nso, because ọ nweta ndị nọ village. Ọ bụghị mmadụ niile nọ na town, enweta ofu onye na ime the security, so that ha ga na-eweta information ihe na-eme, so that our security amadịzi manipulated otu our police and the army dịkwa. Thank you. Ndewo.
anyị ga-ejezi n'obi nwanne anyị nwoke Chinenye ngwa kwuo na ọgụ maka ọrụ ka nwaanyị wee tikwu ọnụ ka ọ dị ka na-eme Jusitce Chinenye nọkwa nso oke o nwere ike ọ bụrụ na netwọk ya na-enyekwa na netwọk dị terrible na Anambra steeti na ha mazụm eme ife a ha mụme eme those things ọ bụrụ ọsọsọ na complain ya so Chinenye enụbaghị ihe anyị na-ekwu and the thing na-frustrate ya so ana m anụ ngwanụ kedu ihe nwere ike ịgwa ndị Igbo niile ma ụmụ nwaanyị ọkacha ụmụ nwaanyị anyị orugo mgbe gị nwa ga-ekwu okwu so bịa ka ile ya o complain and gwakwana ihe na-efesi na be anyị because na ka anyị hapụ ijizi ihe na-eme na be anyị wee na-akpara ego na social media rada ka anyị were nyere onwe anyị aka gaba n'iru na n'ihe m na-ekwu anyị na n'ihe na-ekwu gaba n'iru just gaba n'iru kwube na n'ihe m na-ekwu yes anyị na n'ihe na-ekwu gaba n'iru kwube netwọk okay ndị Igbo daalụnụ na n'ihe anyị na-ekwu na ọ bụ anụbago m ya ọ na-ewevu ngwa gabazie n'iru kịta na gị kwucha igodu bifo na-enyekwa nsogbu ka ikwute okay daalụnụ nwekwana ihe ọzọ nwere ikwu karịa na ụmụ nwanne anyị ndị kwugolo okwu ebe a almost na ha ekwuchago netwọk na-enye ndị be anyị nsogbu nke bụ eziokwu bụ na anyị kwesịrị ịgba mbọ malụ ka anyị ga-esi wee chụpụ ndị anwa n'ọfịa be anyị maka na o nwekwa ka ọ dị na n'ihe m na-ekwu ya mụnwa personally na n'ihe na-ekwu ọkwa netwọk na-eme ihe a niile netwọk dịkwa nso ma anụkwụdo ihe unu na-ekwu mgbe anyị na n'ihe na-ekwu gaba n'iru ana m anụ ihe Jusitce na-ekwu na anụkwu ihe na-ekwu Chinenye emutu my own sorry gaba n'iru okay so mụnwa nwere ikwu gbasalụ ebe ndị a batalugo netwọk adịchara clear based on mmiri ozuzo tata so I think na ịbụ ndị ọ bụ na interview anya na a ga-eme ihe on Sunday n'ụtụtụ mgbe netwọk ji adịkebe clear n'obodo a bụ Nigeria ka mma okay nsogbu adịrọ ọ bụ na anyị try ka anyị mee ka Chinenye kwutọpụ nke ọ na-ekwu ghọtago so ka anyị were ya dịka ebe maybe 10 minutes or 15 minutes ka anyị rounduzie up so Chinenye gaba n'iru kwutọpụ ị na-ekwu ọ dị ezigbo mkpa na nwaanyị kwuru okwu ka anyị wee wọba ka ha na-anụkwa Chinenye gabazie n'iru okay ngwa ọ dịkọrọ anụkwu ya so ọyọ ga-agbara nze ịnụgo n'ihe ụmụnne m kwuru at least Chidiebere kwutere ọfụma ndị nwanne anyị nwoke bụ Jusitce Ozobi ekwukwana and Chinenye akọwakwana n'ọkwa na ihe niile ndị ọzọ na-ekwukwa n'ọkwa ofu ya ka a na-ekwu so gị nwa nọkwa n'ihe a na-eme n'obi nwanne so ifugonu ka ha si wee kwuo kedu ebumnobi gị kedu ihe anyị ga-eme ka anyị mee ka ife niile ha kwuru kịta ka ọ bịa na mmezu especially anyị nwere nwaanyị mago na datin dị ha dị already n'ọbụ ọ bụ na ndị youth ga-ekunite were ofu obi we are going to achieve a lot and otu ha sigo na ha adịgo tired na ọbụrọskwu ya na-eche a na-ekwu na social media bịa na phone ground a lot of people are losing their life and a lot of people that are losing their life anyị mụrụ ndị na-akwado ndị na-eme ka ha lose life so automatically na ife abi obi nwanne na-ekwu long time let all of us go back to our villages to support those people bụ ndị nọgoro anọ na-echekwa obodo maka na manipulate go ndị vigilante anyị that is what I know so na ọ bụrụ na anyị ga-erezi people
bụ ndị ga-abụ ndị isi ka ha bịa ka maka obodo anyị dị mma ka ha jee sọpọt bazie dia vigilantes village to village maka na onwe na-eji ichekwere mmadụ village oles nwere enwezi nwoke anaụnsụ ya n'obi nwanne na unu enwezi nwoke anyị achọbara unu ndị ga-abịa chekwara unu so ife Ozobi na ụmụnne anyị ndị ọzọ na-ekwukwa bụ eziokwu so na gị nwa bụkwa gbara nze bụkwa onye makwara ihe na-eme na both struggle anyị nọ n'ime ya wee ruo this time anyị nọ n'ime ya ghọtago so ka ị makwara advice ga-enye ndị be anyị maka na social media ha jizi ewe na-emebi ihe egwuregwu and that na-eme anya fet Ozobi is typing a lot of things on social media and na-ejekwa eje and na-efugo n'ihe netwọk na-eme so kedu ihe nwere ike ikwu ka anyị wee chịkọ ya ọnụ because anyị ga-shift this into next Sunday so that na anyị ga-echekukwu again ka netwọk wee dị mma because ndị Igbo niile n'onu ha na anyị ga-circulate the message before the Sunday so that na the message ga-aga viral so that na a lot of people will come because anyị ga-eji Ozobi na gị nwa na nwogu wee na-amara ihe na-eme na Bible na ụmụnne anyị ndị anyị na-ebe because ọ ndị a na-abịa agwụkwana ndị ụwa eziokwu ka na-eso so agbara nze ndị ewo agbara nze na onwe bụkwa the network dịkwa o jikwa ya nwa agbara nze network ngwanụ mba anyị na ha anụkwa anyị anụkọta anụ kwụsị Obinwanne m ọ bụ na anyị ga-ahapụ nyanwa bụ mgbakọrịta ụka anyị si next Sunday ka anyị nagide anyị na anyị nọkwa n'obodo na-enweghị ihe na-arụ ọrụ na ya I swear aghọtara m nsogbu adịrọ m n'ihe kwuru onye kasị ka blọk n'obere mana etu okwu obi ka anyị nabazie agbara nze a ma anụzi ngwa gaba n'iru ọ dịgo oke oke ihe m nwere ikwu na okwu Fulani ada eme ka ọ dị legal biko onye Ozobi biko mụtugodi fon go Ozobi ihe gbasara Fulani herdsmen ada eme ka ọ bụrụ ihe dị legal ada eme ka ọ dị protocol Fulani bata n'obodo unu chọpụtara ha chi efi bata unu mobilize onwe unu si ha pụọ ọrụ unu n'obodo unu ha chọpụta na unu achọrọ ha pụọ mana unu mee anya ka unu ada afụ efi a na-azụ unu fụ efi ahụ ka ekpu ya aga unu agaghị aje jụ onye ka ha na-azụrụ efi onye kpọbatara ha unu arapụ ha na-agbada si ọkwali Fulani ọkwa n'ọfịa ka ha na-eje ata anụ na onwere ihe o mee ọ from ịnọ n'ọfịa a na-ewere organize ya attack against you people so ihe Fulani abụrụ ihe ị ga-abịa sịba n'obodo dịgo critical nọ vigilante Fulani bụ head on ka a na-eso ha and a na-eso off book ada emeli mkpọtụ ọ bụrụ ihe ndị sekuriti ụdị ya adị mobilize ya special squad bụ ihe egbe gbasiri ike ha target ahụ ebe ha na-aka gbaa ha ọkụ wee efi ha ọkụ wuo ha ncha niile enwere ogologo okwu adịrị ya ada emeli ya sekuriti ndị vigilante na-alụ with Nigerian police na-alụ with IG and these people are all these places nwere leadership of Fulani igbu onye Fulani post na Facebook iti ego obodo unu na nsogbu igbu onye Fulani chọrọ ime ka ịkpụga ya na position ma ọ ka e wee malụ na ime ego Fulani arrest onweghị ka ị na-etinye na nsogbu maazị Okechukwu na anụ ihe na-ekwu anụmanụ ya so anyị chọọ kaba anyị gaa aga anyị ma na mgbe ekreti ESN anyị maka o si ga mana ihe obodo ọbụla ya eme bụ ha arọpụta special a na-enwe mgbe anyị na like be ndị owu o nwere mgbe anyị na ufu nwa zọrọ anyị a mobilize ya youth eje mee eyi mgbago jeme ife ikolobịa enwere ndị na-eme jeme ife ikolobịa ọ bụrụ ya a na-abịa akpọrọ vigilante ma ọ kpọba mobilize ya ha nye ihe ihe eje ebe a mee ihe ikolobịa mana anyị problem ndị be anyị na-enwe na ha fụ Fulani a ka ha batara chiri efi na-aga dị mkpụrụ mmadụ ịtọ chiri efi na-aga onye pụta ọ gafelu dị adọnki ya nobody cares to go and ask them who sent you how did you come into this village exactly from there ha nọ n'obodo unu nwụba nwa nwụsabazie nwebe branches n'ofe ile dị n'obodo unu before unu amalie na-eme unu agaghị achụnwụzi ya o nwere mbọchị m batara village m fụ ha na my village I have to call the youth leader ifugo ndị Fulani nọ n'obodo ọ sị na ya marọ onwe m na ọmarọ na Fulani na-akpa n'obodo anyị
Once you are mobilized, they have youth that you just side it to side, you will see them. They are still moving. And mobilize, I just go and you have only Igbo, only Oko Kahana Zulu, only Igbo contract, Kahana Zulu. Why do you go to Queen? Loud and clear. Onye oko kọntraktịrị ndị Fulani na ịtọ ka ha na-azụ ori efi so ha kpolu dị efisi oko ha bata ndị owu ga na-ata ahịhịa ya now. So when you want to fight this Fulani now, if you go that na gị na nwanne gị onye Igbo ya enwe nwụọ ifugie now because ndị Igbo tiziri ego na the business livestock, but they don't want to follow protocol ka esi eme livestock gbachie nya yard. Hana after see aka ndị Fulani si eme nke ha locally. Onye chọrọ izu efi ma izu ewu na-enweta 2 plots of land or 3 plots. Secure all the place. Go ihe efi na-enye efi. Na-awụ ha arụ nwee ihe mmiri a na-agbapụcha borehole ebe a na-azụ livestock. So they don't want to apply it that way. Ha chọrọ in a way they will be spending less. Ka efi na-eto. Therefore moving into people's land and be spoiling farmers' cultivation. So ihe Fulani abụrụ ya ya maybe vigilante. Vigilante dịkwa involved this serious fine. Mana obodo ọhụrụ na kwesịrị inwe youth ọ bụrụ vigilante youth. All the youth ha ka ọ ya abụ achọpụta na Fulani bata ha ejegodu confront ha physically see ha si be ha pụọ. Youth incapacitation, I believe in incapacitation. Ndị Fulani nke a na-abịa agba egbe abụrụ ndị nke a na-achị efi. Ọ were nwanyị ijebe iche ndị agwa na unu achọrọ ha bụrụ na ha pụgodu bụ hapụ na ndị youth a gbasiri ike ka enyere unu efe. Mana ọdụ ụtọ na anyị na-adị less concern ka ha ji agba ngalaba agbazie ngalaba ha n'ụba nwaanyị mebe ihe niile ịbịazi ịchọ agba ha ejeze kpọọ ndị nke dị violent ọ bụrụzie communal war. So ọ bụrụ na anyị ebido n'oge sensitize obodo ọhụrụ na-apụrụ efi na be ha jee jụọ ka ịmalụ efi nke onye ka ị wee malụ ọ bụrụ na onye vileji ọzọ na-azụ ka a na-azụ ụlọ efi unu amalụ onye na ihe a nwe efi a ihe ahụ ihe anyị eji diplomasi na uche wee na-eso so that ọ bụrụ na efi onye Igbo ama ejemiti onye agwụ ya na ndị ịkpọtakwala ebe a nwee ndị na ha kọmiti ma onye ha mere na ya bịa be ike ga-agba ọkụ. Then ọ bụrụ na ndị youth achọrọ depending on how they want ha gwa ndị a n'oge ha chiri efi achọọ another village they should not trespass their village. Maka ịkwụọ mmiri n'oge ọ dị n'oge ukwu ịchụọ ewu ojii n'oge efi ị ga-anwụ die before ọkụọ 8 PM. Ọkụ 8 PM ị gaghị achọtanwu ewu ojii. Sọọ ihe m nwere itinye ya ijebe ihe vigilante agaghị etinwe arụ polisi agaghị akwado etinwe arụ ihe gbasara ime ọfịa. So ime ọfịa belongs to those people nwe dị ime ọfịa. Youth na-eje ebe a na-awa ana n'obodo enwere ebe youth na-awa ana ọha nwa na-eje awa ana laa ana so ọha nwa ebe ime ọfịa dị. So all youth ga-alụ dị ọlụ ọ bụrụ local vigilante and ha kpiri nre ha ya adị mma ha ya na-agbalite obodo ha steady 247. So ihe m nwere isi na distin esi otu a bidie Fulani before ha capture any village ọ ga-asị arụ daalụ. Ndewo. Ozobi, unmute yourself because na network a ka mma na-eji gị nwere achịkọta yotago so at least otu a gbara nze kwukwa na-ekwukwa so ọ bụrụ na anyị ga-ehikwa Sunday ehihie maka Chinonye ma onye ọbụla acha kwesịrị ikwu okwu. So Chinonye na ihe na-ekwu na Chinenye unmute yourself. Okay. So Ozobi ngwa n'ọdụ ka ya ga-adụziri Sunday. Yeah, ọ nwere okwu nwanne anyị nwoke kwu m chọrọ iji wee chịkọta nyanwa bụ ihe. Okay. Nke that na nyanwa na-akọwa based on ihe dapụta na mgbede si mekwe ya ozugbo ahụ magoro mgbe afọ ndị Fulani. Nna m, this is beyond that. Ike community gị recently had a witness what other communities are witnessing. Ihe agafego the kind of level you think. And there are so many communities like this community in Nahagwagi now. And we're going to fly in nationalize ever. When we're flying to West Campo. Now flying GM and Ubodo also be a they kidnap mad. And the Makanda say Karizin facade. They see every Igbo person over half as no one. You understand? Every weekend a community go no chul ha kwam. Community also and where here was half food be fly nyanya is this na first time ha amajeba they kidnap ha.
community niile nọ n'ala Igbo nwere issue so na-achụpụ Fulani onye Isekwu dị njikere and ha China set community like my own personal community na Enugu State. I'm from Amansiodo. Mgbe anyị na ndị Fulani nwegasị some issues anyị chụpụrụ fa na ya chọrọ ịfụ ha anya, and for that reason I go even based on I work youth na village, but we bought machineries anyway. I go ndị bịa na-echekwala anya na banyị maka na anyị maka ndị asị eme na anyị mana gị na ha nwegodi ikpe tata ma ọ bụ nwee issue tata in next 3 years how we can achite for revenge. Mana guess what, ha dey just na those communities dey prepared ebe ha na-ejezi bụ ụmụnne anya dị helpless na-aghọtara ihe ha na-akọ. So on this condition ka anyị na-ajụ ka ihe a ga-eme, the deed has been done, ha amount go n'ime ọhịa ebe na ha amount go, and ada agba aka achụ ihe na-ata arụ asụsụ Igbo ka ọ bụ biri n'okwu ka m tụọrọ gị. Enwero ka we advise the youth unu ne buy ime ọhịa with empty handed or buy ime ọhịa with words. And in one like more, I have the capacity, youth village of North Seven and Igbo, I have the capacity of a volunteer if we are life I gave her mana I gave her without ndo obodo again and vigilante obodo ahụ ịlaport together and Igbo obodo ahụ is assuming the Igbo onye ESN and they will set you up egbuo gị n'elu mmadụ ada abụ ojebi Igbo bulisi ọgụ. So we must understand the whole things. Obolo matter of face the fan kai hapụ nke abụrụ problem now. Ihe problem bụ na enwego ndị ọjọọ ha batago na certain villages na ala Igbo je mount and ha bịara ịbịa amụba nwa mebi ya na ha bịara ogbugbu. We come on battle life when na akọwa concerning the scenario play between one of our brothers and them. Can the behind the race will go had demanded, Fulani decided to sell his kidney. Okay, we get the na here. He may call ozugbo ọ bụ na kidney onye ha chọrọ kidney demand ha chọrọ ha jeji bụ 45 years ka demand by age. Mana kidney ana request kidney 25 years old. And the man na kwa na ebe ya nọ na ọkpụ ndị mmadụ juru ebe a ndị be anya agwụna. So that is the area anyị na-asị ihe anyị ga-eji wee rụọ ọrụ na ya bụrụ ndị youth oye ngwa ka anyị niile kpokolo ka anyị niile wakpo ha n'ime ọya mba. Ihe anyị ga-eji wee rụọ ọrụ bụ intelligence. And the gịnị bụ intelligence anyị ga-eji wee rụọ ọrụ? Let us work under the security of that village in a process whereby operation everybody become a vigilante group. Eje mee ihe ebe ya ga-akpọ ya bụ vigilante group obodo ahụ ọ ga agba na kamelo nwere ebe ọ ya agba nke aga. Then emechekwa ya pụta amount kwa security men ebe ahụ ọ bụrụ ọsọsọ ndị youth ịnata from Lagos nata from obodo oyibo je nụọ ọgụ isi nọ ịnụcha anyị na how far ndị be anyị nọkwa na village nkọ ndị mma anyị ha kwana onye na-echekwebe ha. Like I told you na my own village we mount security guards ebe ahụ because knowing fully well ha ga na-achịta azụ. So I'm telling you based on the experience and based on what I have seen. I think we need support. Ka anyị je go to the village first kpakọ with ndị youth n'ebe ahụ then mara ka esi wee chụpụ nda ndewonu. Daalụ maazị. Ndewo nnukwu nna anyị ndewo daalụ ịgbọrọ ihe ewu na-eri. Ama m na Chinenye okwu ga-apụtabago because ọ nke nwa bịa ọ ga-abịa ikwu okịta ndeshọn onye ọbụla ekwuchana. So okay, Victor Chinenye na ihe na-ekwu ọmụtam because ị na-emegharị arụ that means ị gara anụ ya ị na-ekwu na anụbago m ya ọ na-ewu but ana m anụ ụfọdụ. Okay, ngwa kwube just kwube kịta anyị na-anụ olu gị just mara ihe ị ga-agwa ndị be anyị with experience ị nwere na be anyị ka ihe na-adaba. Okay, ịmago na nke bụ eziokwu bụ na okwu mmekwu ama ndị much maka na anụchaghị m ihe ama m na a na-ekwu maka insecurity network m ebe a dị bad. So mana ihe dị n'ime bụ dịka onye isi anyị bụ Jusitce Ozobi si okwu ọ bụghị just anyị nwee ịga n'obodo mmadụ without anyị na ndị obodo anyị nwere relationship. Ngwanụ so gbadoro network adịgo ka ọ ga-adị. Chidebere obodo then kpakọ with both the security people not there and ndị isi na-afụ maka obodo a maka na obodo ọbụla nweche ndị isi
nwee ruo mana kedu m afịa PG ọsọ PG na ọkịta bụ ihe batanụ nke na before na analụ ndị anwe ego wute igwe be anyị ghọtago na analụ ndị anwe ego na-etinye n'akpa ndị a na ọba anyị na-eme lot of atrocities so mana ka new PG bịazi oje iji ozugbo ndị anwa si na be anyị gbagwuo ghọtago mgbe anwa ndị be anyị ada eji inwe anwa jee ugbo egbughị oge egbu ịbụrụ nwaanyị repụ oge erepụ ghọtago so na ihe nwere ikwu na ya bụ ya bụ ihe sigburudene ya bụ na ejogburudene sigbuo nkakwụ anyị ekwesị ka anyị enwe ka esi wee nweta support anyị jeluo na the village ọ bụrụ na security personnel si nọ na that village na ha adịghị armed enough protect ihe na because the kebe eziokwu bụ apart from ebe a na-ekwu na ha bịa ọ bụrụ ọsọ ebe a ka ha ga-akwụsị so anyị kwesịrị anyị bụ ndị otu Igbo obodo niile down to local government ka eje jinja ndị youth because ịma na a lot of ndị youth na-atụzi ụjọ ma nwoke ma nwaanyị anyị nke bụ eziokwu bụ na ọnwe ụdị ka ihe ya esi gbatakwụrụ ụmụ nwaanyị abata n'ime because ịma na for example ọnwe ụdị ihe ọ ga-abụ na-eme na ndị security Nigeria n'anya ọ bụ na ụmụ nwaanyị na-eme ha wepụ anya filie na onwe ihe ha ga-emenwu amara m na nweta ebe m na-aga because ọ bụ ihe niile ka a ga-ekwuche on air so ha filie na ụmụ nwaanyị nwere ihe ha ga-emenwu ịghọtago mana ha nenizie ha na-esi from ụmụ nwaanyị wee mee gịnị mee ihe ha na-eme ha expect so na one bụ na ị na-ede ije n'obodo anwa ndị anwa na-eme ihe anwa jinja ma nwoke ma nwaanyị onwe ihe Igbo ji kee onwe ihe eji mara Igbo onwe ihe Igbo ji eme odogwu so anyị na ndị ebe anwa akpọkọrịta malụ ka e ga-esi wee wanya bụ onye ukwu ụwa ọ bụ na enidi inye ha more armed ọ nọ na enidi mmadụ na-edozi onwe edozi n'ime ihe niile mana anyị ama nnọgide gaa n'obodo anwa without anyị na ndị obodo anwa ụmụ bụ ndị nọ dị ya na-afụcha maka those places na-echekwaba obodo ahụ so anyị nidi ejekwa anyị na ha akpa amalụ ebe mmiri si aba n'opi ikpofu amalụ ka e esi wee gbochi ya bụ ihe before anyị mazia the next option anyị na-etake so ihe nwere ikwu daalụ ndewo nwaanyị ọma ndewo Chidebere ngwa chịkọtazie ihe niile maka na nke onye isi anyị ọ dịrọ clear so ka otu esi wee kwue ka anyị ma na get schedule another day ga-esutukwa anyị ka anyị chekukwe ya gaba n'iru Okay, m na-emekelekwe m n'ọzọ ọtụtụ okwu adọkwa m na ụka mgbede na ihe dị ebe a bụ anyị ga-eleba anya onye ọbụla ga-aga leba anya na kọmuniti ya ka m mara ebe mmiri si aba n'opi ụgbọgọrọ ọ bụ na ọkpụisi ama na agụba adịghị nkọ ọ bụ na ndị si vileji na-eme anyị amara ma ọ bụ na anyị na-emekwa n'onwe anyị ka anyị wee mara so onye ọbụla ga-aga na vileji because onye ọbụla nwee vileji nwee kọmuniti o si pụta ga-aga na vileji ya leba infọmeshọn onye ọbụla nweta ọ bụ na kọmuniti nke a ga-ahepụ agawa ebe anyị hepụ ha esik wey the village head and the president youth president so that ka enwe ike nweta the tangible information ekwesị nweta ejiri ya rụwa ọrụ ihe m nwere ikwu ndewo Jusitce Ozobi ọdụgo ka ọ ga-adị so ekene m unu niile n'ịbịakwanụ agbanyeghị network problem so anyị ga-reschedule kwa the thing mana before anyị reschedule ya anyị ga-akpọkwazi ka anyị mazi ihe anyị ga-eme for the security issue so ịmana ọ bụrụ ife ele ka anyị akpọ on the air so ka anyị mara ka anyị ga-esi join na hand marakwana ka anyị ga-esi wee partner maọbụ rụkọ with ndị ahụ bụ ndị chọkwa ka ala Igbo dị mma because o nwere ndị chọkwara ka ala Igbo dị mma so and mụnwa na ụmụ nwere adị ya na-enwe lot of ndị be anyị na-asị m onwe ndị anyị trọst anyị nwere ike inye nkwado
ka ha protektere anyị be anyị n'ebe anya n'ife na-eme na be anyị. So onye ka m na-like ka m na-achọ ka m na gị ghọta onwe anyị ọfụma, ndị thank God na ife na-aba ego. So wit ụmụnne anyị na ebe a wit ndị obi nwanne n'ala Igbo, anyị ga-ama ka anyị ga-esi wee setie taịm anyị ga-eji wee pụta prezentere ndị Igbo niile ife anyị nwere ike ịdị na-eme na vileji anyị dị iche iche, ka anyị ma ka anyị ga-esi buru ozi ọma kpagharịba house to house, shop to shop, market to market, office to office, and government house to government house, and church to church. Onye ọbụla na-eje ụka ị ga-ịmarụgo iru n'ụka gị ikwube gwaba pastọ na ekwe na-eme na ọnọdụ adịrọ mana mmadụ ama nọkwara ebe a na-ekwu na ayọkwa Chukwu ayọ, onye ọzọ bịakwa gbuo anyị bịakwa nwa onye na-ekwukwa na ya nwa bụkwa Nwachukwu. So a na-ejekwa gọọmenti anyị na-agwafa nwere nke anyị na-eme n'ike, nwekwana ka anyị ga-eme n'igwe. Biko nụ na ihe anyị chọrọ ka ndụ dị nọọ ife anyị na-ekwu okwu ya. Chọrọ m ka anyị bịa ka anyị nwebe discrimination or maybe hatred, ghọtago ka anyị dị iche na ndị ọzọ niile, maka na m nwere ụmụ achọghị ịkwado ọgha m nkwado eruo echi asị n'aka m dị n'ihe na-egbu mmadụ. Ọ bụgo na onwe anyị ga-egbu ama na-ejikọrọ ọnụ wee gbuo, maka na m nwa ka ndị Igbo si echekwa onwe ha gboo. Ọ bụ na anyị bịakọta ọnụ kpaa nkata ka anyị ga-esi na-eme ife, ọ bụrụ ihe na-ege na-abịa na social media, ọ bụrụ ihe ka anyị ga na-ekwu. So with your power and power of our people in IYM, then we can negotiate how we can be releasing statement to the government officials, to ndị Igbo, and also ndị na-azụ afịa bụkwa ụmụ Igbo, so ka ha wee nye aka, because ife a bụrụ ya ofu onye. Dịka mgbe anyị mebu meeting with ndị Obinwannem officials, a na-agwakwa gị that na anyị didere very very proper consultation. Ụmụnna anyị mechara ihe polisi ma amị wee sị na ha agaghị emezi, anyị nidiri kọntaktị ha ka ha nyere anyị aka, nyekwa anyị some info, maka mgbe m chọrọ ime ihe gbasara nchekwa ala Igbo, ha dị willing to partner with us. So na ọ bụ na enweghị ndị youth dị serious then, so ndị nke dị serious chọkwara ije wee mee ihe ọjọọ. Mana ama m na National Youth Igbo Youth Movement, ama m na unu karịrị okwu unu kote na unu bịara fudo, unu abịara fọ ọgba aghara. Even ma ụmụnna ya anọcha n'ime ọhịa mgbe a na-echegbu ESN maọbụ Liberation Army, with your power at least anyị ga-ama ka anyị ga-esi kpakọ with ndị nke a sị ha butuo ha tinye ma ha n'ọba, na ọ bụ na anyị ga-eme ka anyị ghọta onwe anyị, ka anyị chụpụ ihe na-ata anyị arụ bifo anyị na-amazi ihe ọzọ anyị nwere ike ime na ọ ga-adịkwara anyị mma. So ana m ekene unu, ọ bụ na anyị seticha with ndị Obinwannem, with ndị important personnel of ndị Igbo chọkwara inye aka n'ala Igbo. So m menyezi ha the messages ka anyị mara ka anyị ga-esi mee ka unu bido consultation immediately before anyị na-declare n'ala Igbo niile, because mbọsị anyị ga-edeclare ndị nne bụ ụmụ Igbo na ikorobịa ga-abịa that day. So amarọ m na conference anyị na-achọ ka i host osins na ọdụgokwa enwego date. Ọ bụ na enwego date gwa na anyị ka anyị mara ụbọchị a ka anyị ga-eme ife na ka ọ dị very very official. Okay, abịa n'ihe gbasa conference anyị, anyị chọgoro ka anyị nwee leaders meeting. Every leader of Igbo Youth Movement ka bịagodo meeting ahụ, anyị mechezi anyị mee ọdụ official online. Okay. So unu get now the ending of this month. Okay, nsogbu adịrọ ngwanụ ịmazi that unu ga-afa unu ga-agi ya unu manụ ọsị na onye yishu mebe n'afọ ya unu nwa, because ama m na ihe ọbụla imepere ọnụ kwuo na anaghị agba ya agba, because na you are for real. Ghọtago afụ ka o si ada. So bet na ndị Igbo lọvụrụ gị, ịmakwara ndị Igbo lọvụ ọma na ha na agwakwa gị, adaghị egosi gị. Ghọtago ha ga na-akọchakwa gị ma ọnụ na-eme gị ka ama na ị ga-adapụ n'ụzọ. Na anyị werekwa ihe a na-agwa m n'obi nwanne madat na mụ ama na onwe ruo this time nke gị ma ga-abịa na my screen. Ya nwere ndị ga na-ekwu okwu ọjọọ n'isi m, that is normal, all part of struggle. Mana ya na-ekwu okwu ya bụ na ekwucha kedu onye ga-abịakwa ka amara ya ga-eme ka ọ dị mma, ọ ya bịa na-ekwu okwu ya, maka onye mebicha dozie a na-enwekwa ekene dịrị ya. So ka nlapụzi unu ka unu gaba, maka network problem a ọ naghị enye joy. So mgbe ọzọ anyị ga-abịakwazi, anyị ga-akpụ ya akpa maazị ka anyị ga-esi gabara. Before then, ihe gbasara this conference, we are going to discuss about that. Mmadụ ihe jie ka epushie ka ọ gaa verify, and that information ị na-ekwu iji kịta gbasara ihe mere na Enugu steeti, ị ga-eme ka ifọwọdọrọ m ka anyị post it to the world ka ndị mmadụ wee marakwa through official Obinwannem website, and anyị ga-edi ede. Ọ bụrụ nwere sekretarị nya dee ihe niile ahụ ede, mana ọ bụrụ nwere sekretarị mana ya agbanyere m voice of information of ihe merenụ and ihe ndị national ndị Igbo Youth Movement na plan for it, and ihe unu chọrọ, then ka nye ndị sekretarị Obinwannem ka ha dee ya ọfụma, mee ka oge si wee dị. Ma ọ bụ na anyị ga-edekwa ede wejere ndị gọọmenti anyị bidogodo ebe a, because na ha bụ ụmụnne anyị. Ọ bụzi na ha dị na anyị amalizie, but make sure ị na-ese ndị information of ihe niile ị chọrọ ka ndị ọzọ mara,
ka nsikwa na tụrụ Obinwannem Media wee na-agbasi aka ọ na-eje nzukọ ebe o kwesịrị na-eje na-ewejekwara ndị nzukọ ndị Igbo unions so na ihe nwere ike isi ka m kwuo so onwezi ihe nwere ike ikwu just randuzie ka anyị mechie just 1 minute. Ngwa daalụ na ụmụnne m daalụ na awa nnọkọ taa o site tata dịba ma ọ dịbara gboo so ana m asị ndị Igbo daalụ nlinne nke onye chiri ya zere daalụ ụmụnne m na ụmụnna m unu anụgo ka o si wee kpọtụọ ekenekwa m ndị batara abata kenekwa ndị shekwara ihe anyị kwuru okwu ya maka na a sị na akpụrụkwana mmadụ n'ọnụ ma a mara onye akpụ n'ọnụ na ọ na ha adị mma so mụnwa na ọmụ achọrọ m ka ala Igbo dị mma onwegoro ihe m na-eme mmadụ ma onwe ihe m gwara mmadụ ma onye ahụ aghọtachara ya nya biko kama ọnụ down a sị na azọtagodo a na-azọba ute ghọtago ihe niile na-agbakwanụ bụ ka m draw attention of ndị Igbo ka ha na-eru anya n'ụlọ maka anyị niile na-eru anya n'ụlọ ọ ga-adị mma so ana m asụ ndị niile bụ ndị m kwujuru na-amaghị ama biko nagide ka anyị zogodo ndụ na ihe na-ekwu ọnọdụ ka afọ m ihe traditional nwoke edu kwuru tata mana ọ bụghị ka m bịa na ngabịakwa nke special so onye wezi n'iwe onye m gwajiri so onye ọbụla nara ka anyị jebe na be anyị na ụmụnne anyị nọ n'ala Igbo na complain mụ ama nọ ndụ na-afụ ụmụnne ma na complain mụ abịakwa na-agbasa ga ma ọ na-eme ihe na-abụghị kwesịrị ime na program. I love my people and I don't rely for my people. I always tell truth for my people. Ọ ihe eji mara Obinwannem so ka anyị were n'Obinwannem wee gaba na biko nụ ana m ekene wee sị na ebe ọbụla ị nọ wee kirie anyị n'ụbọchị taa Chukwu gọzie gị gọzie ife ọbụla nke ị na-eme n'aha Chukwu okabịa ma na-asụkwa na ndị niile abụ ndị na-aghọtafe na soshal midia biko nụ ka unu kwụsị nghọtafe ka udo dịrị anyị niile n'aha Chukwu okabịa ma ise ndewonu ụmụnne m ya gazie ndewonu. I am the managing director of OWIX and OBIX Nigeria Limited. For years, I have worked hard to secure a $64 million international contract. A deal that would have changed not just my life, but created opportunities for many Nigerians. The contract was signed and the funds secured by LC were sent through Zenith Bank, Nigerian PLC, after an agreement between my company and Zenith Bank as a paymaster for the guaranteed contract. But shortly after the secured funds arrived, the unexpected happened. The bank began to make new financial demands that were never part of our original agreement. When I refused to grant those demands, everything changed. The contract, which had a strict liability clause, was suddenly terminated by breach of LC confirmation by Zenith Bank after receiving payments which it deducted from the company account. It refused to confirm. And funds belonging to the company, which was entrusted to the bank, suddenly disappeared, unaccounted for. And years of effort collapsed overnight, automatically activating the liability clause of the contract. I have reached out privately for resolution. I have contacted lawyers, human rights advocates, and even the authorities, but no one has been willing to take this matter seriously. So I am speaking out today, not just for myself, but for every Nigerian who has ever been silenced by a systematic justice system, by powerful institutions, where all they wanted was fairness and justice. I don't seek pity. I seek accountability. I believe that the truth deserves to be heard, and I'll continue to speak up until justice is done. In a series of upcoming videos, I will present clear and undeniable evidence of what transpired. Global coverage 24/7. You know how we do. Check the frequency. Let go. Let go. From the street of 1819.
the story start to grow. Obinwannem LLC, they said the thing in motion, make it flow. No matter where you did, for London or for Giddy. If the news they hot, we go give it better steady. Everything is newsworthy. Depend on who they talk, we link the whole wide world. Even as we they walk out, we walk. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they never sleep. Top stories from reporters, they promise where we keep. Obinwannem, the value of the truth. Obinwannem, the world for your good. Obinwannem, the value of the truth. Obinwannem, check the website, the info boku, you know they try. From TikTok to the ground, we they fly for the sky. If you want the real, you don't need to look elsewhere. We link the globe together, showing love and showing care. 36K followers, the community they large. Obinwannem News Network, you know say we they in charge. Whether na WhatsApp or you follow for Facebook, open your eyes, welcome and take a better look. Every corner of the world, we link up with a vibe. Authentic reports, now that one be our tribe. Obinwannem News, the value of the truth. Connecting every nation from the elder to the youth. Global coverage, we know they ever sleep. Top stories from reporters, the promise where we keep. Obinwannem.com, the world is watching. Everywhere you go, we go there. True value, no fake news. Oh. Obinwannem. With over 87 million people living in extreme poverty in Nigeria, corruption and poor governance only worsen the situation. That's why Caregivers International Corporation, an American-based organization, is committed to making a difference. We prioritize helping the poor and vulnerable in the 5 Igbo states: Abia, Anambra, Enugu, Ebonyi, and Imo, providing aid to those in need, empowering youth through development programs, and promoting accountability in governance. We believe that those in power must be held responsible for their actions. That's why we'll take any governor to the highest court of law if they abuse their power or engage in corrupt practices even after they've left office. Join us in our mission to create positive change. Follow us on Facebook, X, formerly Twitter, YouTube, and Telegram at Caregivers International Corporation. Together, we can build a brighter future for the vulnerable populations. Signed, Chief Daniel Chika, Chairman, CEO, Caregivers International Corporation. Igosipụta otu Obinwannem ndị Igbo Global Foundation Ofuobi n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti, Mbigbo. His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Okolochi, who is the one Mpanano Ancient Kingdom, as Igwe one of the Sugar of maka na egwu ọzọ anyị na-aga na chọọchị anyị na-achọzi ndị ụka anyị ewefere ntọala anyị wefere ogige ala n'ụbọchị ogige ala ọ ya azụ mmanụ ụtụtụ rejo ya n'okwu wata ụwa ụmụ anyị amaghị ebe ogige a ya bara akwado sie n'ike ebe ọ bụ na uje kpọọ m na aga na baka na station na na-ekwu ụwa na-anụ olu m ya ha mbụ Chukwu nwa eze Igwe Chukwu nwa eze akwa ike na-ebi anyị chọkwara ịmata ihe nwere ike ịgwa anyị gbasara ihe a na-ere ala Chukwu nara ya ala n'egwu na nkịtị nwere ebe anyị ekoro Chukwu ala ego mana ọ bụ maka oke ọchịchị ọdụ kịta bụ maka na-eji ere ala ewetara ọha onye ka obi sọsọ eje bururu ala ọ bụ arụ
ọ jọrọ njọ mana ihe na-ekwu bụ ọ nwere ihe a na-arụ akọzi ije na-ere ala gị ha na-ere ere n'ọgụ emechaa hapụrụ iwe ụmụ ma nna nna anyị ọ bụla ha rere ụmụ ga ga-esiri ọ ji edepụta oke ọchịchọ ya ka nna asị ndị na-achị anyị ha kwere ka ndị eze bịa na ọchịchị gọọmenti Naijiria ọ bụ na anyị bụ ndị eze na-abịa nso ụmụ mpụ niile a na-eme ga-akwụsị mana ha kwere ndị politiks na-ebuga anyị mebie obodo anyị ọdụ ọzọ ụfọdụ mana etu nweta omenala nnekwe ma ndị ụka ewechitego omenala maka ụka agbarikonu a na-enwe ma nke a ma nke a ma n'ụlọ ụka ha ile anya na anya anọ oriri n'otu n'ọbụ egwu omenala ka eji anara iri wechirisi na omenala na-echeta isi na ike na anyị kwadoro mkparịsị abịa na omenala ị na-asa arụsị enwere ihe bụ arụsị n'asụsụ na mgbe ekwu ọtụtụ mgbe arụkwụsị gị ekita arụkwụsị ndị ya ka enwere ihe bụ arụsị n'arụ ya bụ onwe ihe ndị Igbo na-eme na-adịghị ọyị ka ihe a na-eme kikiri nkịta na-ezu ori mmadụ na-egbu mmadụ oge gboo na-ezu mmadụ a na-egbu egbu ọma ezu ree ndị ọcha mana nkịta bụ ezu egbu mmadụ na-ere ya na paasị ka moto ọ bụ ihe dị mmadụ arụ bụ ihe so ihe m nọ bụ arụ ekele m